Ogwu, agaba nene na mezibo. I'm the marita kaboya bana kwa nina am no limu winya mamata. Abutaka mwaka makoto, iya grese vete o. Abutaka mwaka makoto. Ogwu, agaba nene na mezibo. I'm the marita kaboya. Zeruwa. Ezigbo mmadụ. Zeruwa. Onye kere me. Na udo Ọ dị n'ezo na nna nakwa village onwe ko shebata ko now. Ọ dịkwa n'udo. Ọdụkwa n'udo nwe project dị na village atọ ka nyere ọnụ ọwa n'otu. Mụ na ahịa ikwu n'itiri aka. Ọ chipụ gị aka ibu. Ayemekwa na aga. Moto m nke chipụ aka ibu. Moto mo dị bụ n'obodo ọ bụ fuji kan. Otu ezo. Ya na aya foto associate. Kelese ndị a. Ihe bụ dị moto na village ka iro na park. Zeruwa mmefe efe na village. O moto m ka mba na village. Na kira jumo na Zeruwa. Mba nwe okwu ka mara ama. Na ekwesị nga. Bye bye. O. Ogwu, agaba nene. Ogwu, agaba nene na mezibo.